Mano ụmụọdịnala Igbo, ekenekwa m nwoke, ekene m nwanyị. Asị m na tata wa afọ, sị ka chi afọ tata fụtara anyị udo, fụtara anyị ịdị mma, fụtara anyị ogologo ndụ na-arụ isi ike, ihe akụ akụ na ihe nwe nwe. Nsị na anyị ga na-achake n'aka ndị n'aka ekpe. Anyị ga-apụta ife, anyị ga-ede ude. Sị ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na-achụrụ àjà gozie anyị, nye anyị ogologo ndụ na-arụ isi ike, udo bi n'iru, udo bi n'azụ. Tata bụ afọ, bọsị nkwa, bọsị eke, bọsị orie na afịa na-anọ n'ụbọchị na-anọ ise ise ise. Abụ m onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afọ ike. Anyị na-alụkwazi ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyekwaziri ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ebe ejedebelu, ọ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọnya mere m ji wee na-agwa ụmụ Igbo, na-asị ụmụ Igbo ka ha na-achịtebe n'azụ n'ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ebe ejedebelu. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee kpee elu Chukwu site n'aka ịkwụ ọtọ, wee mụọ ọzụ nwoke, mụọ ọzụ nwaanyị, wee bie ogologo ndụ na-arụ isi ike. Na-asị ụmụ Igbo ka anyị na-achịtebenụ n'azụ n'ọdịnala. Ana m agwa ụmụ Igbo si na ọdịnala abụrụ ime ọgwụ, ọdịnala abụrụ inye nsị, ọdịnala abụrụ ịnapụ mmadụ oke ya, ọ bụrụ itinye aka n'ihe ọjọọ dị iche iche. Ọdịnala abụ gịnị? Ịkwụrụ n'ọta n'ala Igbo, ị na-akpọku Chukwu okike, akpọku ndị mbụ na ndị egede, akpọku aja ana na ndị osimiri na ndị anyanwụ na ndị agbara na ndị akwụkwọ na ọgwụ, ndị mgbọrọgwụ na ndị mkpa akwụkwọ, na-atụrụ ndị ichie mmanya ọkụ na nzu na edo, agbapụrụ ha ọjị, egburu ha anụ. Ọnya bụ ọdịnala Igbo. Ọdịnala na-emepe ụzọ, ọdịnala na-enye ndụ, ọ na-enye ogologo ndụ na-arụ isi ike. Ịga n'isiokwu nji maka ya wee bịa, ihe mbịara ịkọwa tata bụ ihe gbasara ndị otu. Ndị otu mbọsị m kọwara about the four elemental beings. Ekwuru m na ndị anyanwụ nwere connection with mmiri, kọwaa ka anyanwụ si nwee connection with mmiri, kpatara na mmadụ nwere ike element ya bụrụ fire, mana onye ahụ nwere di mmiri ma nwaanyị mmiri. Akọwakwara m ka onye element ya bụ earth si nwee connection with mmiri, kpatara na onye element ya bụ earth ga-enwe spiritual husband or wife, di mmiri ma nwaanyị mmiri. Akọwakwara m si na ndị mgbọrọgwụ na mkpa akwụkwọ dị air element, ndị si n'osi wee bịa ụwa, ndị si n'ikuku wee bịa ụwa, na ha nwere connection with water. That is why ị gaa na asọm mmiri, nnukwu osi agba ya ogige, osi niile gbara ya ogige adị fresh. You understand? Ekwuchara m ihe a wee kọwacha the reality in these cases. Now, ọ bụrụ na mmadụ pụta ewesị na ndị otu na-enye ya nsogbu, enwelu ndị a na-akpọ ndị otu chi. Enwelu ndị otu chi, nwee ndị otu mmadụ jiri aka ya wee banye. Enwelu ndị otu chi, nwee ndị otu mmadụ jiri aka ya wee banye. Ma ndị otu mmadụ dọpụtalụ mmadụ wee tinye onye ahụ n'ime ya. You understand? The natural ndị otu chi gị. Ndị otu chi gị bụ ndị gị na ha nọ ebe isi bi ụwa. Your friends, your relatives, ndị gị na ha nọ ebe isi wee bi ụwa. Ihe ọbụla dị obtainable physically dịkwa obtainable spiritually. That's why I say that before anything comes to stay or come to manifest physically, already it has taken place spiritually. Are you getting it? Now, ọ bụrụ na mmadụ pụta ewesi na o nwelu ndị otu, ihe ka mkpa bụ ịmalụ kedu ụdị ka ndị otu na-enye onye ahụ nsogbu. Ọ bụ ndị otu chi ya, ka nke o jiri aka ya wee banye, ka nke mmadụ tinyere ya. There are three. The most sweetest, the perfect, and the most supernatural one bụ ndị otu chi mmadụ. O nwere mgbe fake na-enyomi original. I hope you know that. Now, ndị otu chi gị bụ ndị gị na ha si ofe, ndị gị na ha nọ ebe isi wee bi ụwa, ka nsi wee kwu your friends, your relatives, and the rest. Now, ndị otu chi gị nwere ike a na-enye gị nsogbu, a na-agba gị ụgwọ, because no nwere your spiritual belongings that they need to release for you in order for you to manifest this physically and, live well, do well, in order for you to grow physically
as a living being. Then they start disturbing you. O nwere ka ọ bụrụ na ihe niile ego niile ịkpagolo bụ ndị otu gị ahụ bụ ihe nyelu gị aka ịkpata ego ahụ. They need you to recognize them. O nwere ike si ebe ha na-enye gị nsogbu maka na ịmana na-asị na onye a so n'otu. Ihe ka mkpa bụ biko nụ, ọ bụ na iso n'otu, ihe ka mkpa ị ga-amala bụ otu chi gị ka iso ka nke ijiri aka gị banye ka nke mmadụ tinyelu gị. As long as no otu chi gị ka iso, ihe ị ga-eme bụ ime gịnị? You try to align yourself with them, settle them, make peace with them, ka nwee ike kwudolu gị ka ụzọ gị nwee ike na-aga. Mana ọ bụ na ndị otu mmadụ tinyelu gị, like case meet goro, somebody jere ịrụ spiritual work somewhere, the person removed that person na ndị otu chi ya wee jee were onye a tinye na ha witchcraft coven. Onye anabazi ọ na-afụ onwe ya in the midst of witches. Even at first, onwe mgbe ọ na-ada afụ such thing. Mana ọ ka ọ bịa realize zie rụwazi ọrụ dị n'ụzọ ya, ebidozie egosiwezie ihe ha, agbawaziere ya ama. Ọ na-afụ onwe in the midst of witches. Ke uji wee gbagide afọ gbagide. It happens that na this person na onye o jere na nke ya ka ọrụ ọrụ wepụrụ ya na ndị otu chi ya wee tinye ya. Amala ọ bụ na ibe marina na ịbụ onye mmiri, nwere nwaanyị mmiri ma ọ dị mmiri. Ọ bụ na ha ewepụgo gị n'otu chi gị wee tinye gị n'otu ọzọ, my dear, agbaalụ gị afọ amafụkọlụ mmiri n'isi gị, because you don't dine with the mariners again. You are now dining with another entities in amahọ. So this person now had to bido chụba aja for her to be returned back to her natural ndị otu. O nwere ndị na-abụ ha mụọ nwa, that day ndị ajọ mmadụ bịara ịbịa nete nwa gị ka a na-ewepụ nwa gị ahụ na ndị otu chi ya wee tinye ya na their coven. Some of these people ifu na-ata amosu, some of them na-esita from birth ebe ejere ineta ha, ndị jere neta ha. Ụfọdụ na-abụ ndị tagidere obi ose, fugide ofu obi, fugide wee were aka wee tinye onwe ha na amosu. Nke ahụ dị iche. So kita question nchọ ka iju onwe gị bụ, ị ka nọkwa with ndị otu chi gị? Yes, if yes, na gị na ndị otu chi gị ka nọ, nwanne m nwoke, nwanne m nwaanyị, ihe dịrị gị ime bụ iji nwayọọ mee gịnị? Mee onwe gị align with them, make a peace with them, ka udo wee chia, ka ụzọ eme gịnị? Ụzọ na-aga. Maka na ndị otu gị ga na-agalụ gị ije, ha nọlụ gị n'ọlụ 24 hours. Otachi gị si wee nọlụ gị n'ọlụ ka ndị otu gị si wee nọlụ gị n'ọlụ. Enwere ndị otu mmiri, enwere ndị otu enu ana, enwere ndị ọgbanje mmiri, nwa ọgbanje enu ana. Which one do you belong in? I nwere connection with the two. What you do is you settle them, you make peace with them, you identify yourself with them. Gị na ha nọrọ n'udo. Mana ebe ị ga-esi wee nwee ugbo a bụ ọ bụrụ na ị nọ na ndị otu na-abụrọ ndị otu chi gị. You can never, ndụ gị aghasa, a na-akọ na-agbaga agbaga, na-akọ na-agbada. O nwere ihe ịma ị ga na-eme. So it is important, asịgodu gị na ịdị n'otu, nwanne m, magodoro ụdị otu ịdị, ọ ndị otu chi gị ka ịdị na ya, ka ọ nọ ndị otu ndị ajọ mmụọ, ndị amosu na ndị ajọ mmadụ mebere ka ị nọ na ya. Ịmalụ nke ị nọ na ya, ịma ka ị ga-esi wee zọrọ onwe gị. Aka m bụkwa onye nke gị, Nwada Agbara Ọma Ụzọ Mmiri. Apụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasi afọ ike, anyị na-alụkwa ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ya bụ ọnwa ajụjụ ị nwere ịjụ gbasara ihe ndị m na-akụzi, ihe ndị nkụzi na mbụ, ihe nkụzi tata, maọbụ ihe ọ bụla gbasara ọdịnala Igbo. Mana ịchọ ka anyị gbaalụ gị afa, ọzụkwa ka anyị rụọ ọrụ gị ọrụ mmụọ, biko zitara m ozi na my WhatsApp number na 070 373 11663. Ndewo.